Ndewono, none. Aha m bụ Nwada Chioma. Aha channel a bụ Igbo Academy. My name is Chioma and the name of this channel is Igbo Academy. Today we are going to continue on our series of Atụmatụ Okwu. And Atụmatụ Okwu in English language is called figures of speech. Today we are talking about Orurughaokwu. Orurughaokwu. Orurughaokwu is climax. Orurughaokwu is climax. Nke a bụ okwu eji nkwugo were mara. Ọ bụrụ na a na-ekwu ya, okwu ahụ na-ebido n'oge izizi ebidoro kwuwe ya wee buru ibu na-arịgo tutu a na-ekwucha ya. So in this climax, in this Orurughaokwu, the sentence, when you're talking about something, you start from the small ones till you get to the bigger issue in the sentence. You start from the small ones. N'atụmatụ okwu Orurughaokwu, okwu ọbụla a na-ekwu maka ya bụ ụzọ ga-epekanaricha. Nke na-esote nke ahụ ga-aka nke ahụ ọ na-eso. So you start from the small to the big, from the small issues to the bigger issues. Otu a ka ha ga-esi na-akarị ibe ha tutu wee ruo na njedebe okwu ahụ. Ebe onye na-ekwu ya kwudebere ya, ọ ga-enwerịrị usoro ọkịka na usoro esi kwu ya. Ịmaatụ Orurughaokwu bụ ndị a. So I'm going to give you an example. Number 1. Nna m na-agbabu ọgba tum tum, mana ugbu a ihe ọ na-agbazi bụ ụgbọala. Nna m na-agbabu ọgba tum tum. We know ọgba tum tum is the motorcycle. Mana ugbu a, my father rides a motorcycle, but now he rides a motor car. My father rides a motorcycle, but now he rides a motor car. We know this motorcycle is smaller than the motor car. So it went from the smallest issue to the biggest one. From nke obere wee gaa na nke nnukwu. That is the climax. Nna m na-agbaba ọgba tum tum, mana ugbu a ihe ọ na-agbazi bụ ụgbọala. Example number 2. Anyị achọghị ego ise, ihe anyị chọrọ bụ ego 10. We don't want 5 naira or 5. We don't want 5 money, 5 of ego ise. We don't want 5 naira. What we want is 10 naira. So we don't want, it started from the smallest one. We don't want 5. What we want is 10. So that's the climax. It's going from the smallest to the highest. Number 3. Ebe a nọ na-ekwu na ahụ na-emesi nwa ya nwoke ike ka ọ natara ozi na nne ya anwụọla. Ebe a nọ na-ekwu na ahụ na-emesi nwa ya nwoke ike ka a natara ozi na nne ya anwụọla. Where they were talking about his son being very ill, we heard that his mother has died. We're talking about a smaller issue, which is the son becoming very ill, to a bigger issue, which is that the mother is dead. So this is the climax. It went from the smaller one to the biggest one in the sentence. Number 4. Nwanne m nwoke gara ahịa ụnyaahụ zụtara m ude, akpụkpọ ụkwụ na akwa. Nwanne m nwoke gara ahịa ụnyaahụ zụtara m ude, akpụkpọ ụkwụ na akwa.
My brother went to the market yesterday and bought cream and bought pomade, shoe and clothes. So we see the pomade is the smaller one, the shoe is higher than the pomade, and the clothes is the highest. So we have seen how the climax works from the little to a bigger and to the biggest. Number 5, example number 5. N'oriri ihe ji ọkụ gara aga, nna m nwụnyechara ndị nwunye ya ọkụkọ n'otu n'otu, kpunye ụmụnna ya ewu, gboro ndị obodo ya ehi. N'oriri ihe ji ọkụ gara aga, nna m nwụnyechara ndị nwunye ya ọkụkọ n'otu n'otu, kpunye ụmụnna ya ewu, gboro ndị obodo ya ehi. So in the Ihejiọkụ festival that just passed, my father gave his wives chickens, or gave his wife fowls. Gave each of his wives a fowl. Gave his brothers a goat, and killed a cow for the village. So we have seen how he gave the gift, from giving fowls to his wife, to each of his wives, to giving a goat to his brothers, to his kinsmen, and to giving a cow to all the people in the village. So we went from fowl to goat to cow, from the least to the bigger and to the biggest. In number 6, nwoke ahụ pịara m ụtarị, sụọ m ọkpọ tupu ọ kwatuo m n'ala. Nwoke ahụ pịara m ụtarị, sụọ m ọkpọ tupu ọ kwatuo m n'ala. That man flogged me, punched me before he pushed me to the ground. He flogged me, he punched me before he pushed me to the ground. Ọ pịara m ụtarị, sụọ m ọkpọ tupu ọ kwatuo m n'ala. So flogging to punching. Flogging is the least of what you can do to someone. Then you punch the person again, which is bigger than flogging. Then you push the person to the ground, which is the biggest, the climax. So that is it about the climax, Orurughaokwu. Climax, Orurughaokwu in Igbo language, which is a figure of speech that is known for going from the lowest of an issue to the highest. Oji nke a bụ okwu eji nkwugo were mara. Ọ bụrụ na a na-ekwu ya, okwu ahụ na-ebido n'oge izizi ebidoro kwuwe ya, were buru ibu na-arịgo tutu a na-ekwuche ya. So when you start making the sentence, when you start saying that the sentence, it starts getting bigger from when you started. It starts getting bigger, biggest to the end of the sentence, which is what we call climax or Orurughaokwu in Igbo language. Thank you so much for sticking to this point. Please don't forget to subscribe. Ka emesịa, ka ọ dịbazie.